Ifeanyị bụ onye Awada nsi Awada wee sie inu nke ya. Ọ sị na agadi nwaanyị na-ele ụtaba na-afụ obe aka dị iche iche. Agadi nwaanyị agadi nwaanyị na-ele ụtaba na-afụ obe aka nke nke eji apị ụtara na nke a ịsa ya aka gị otu a, nke a wee obe aka. Ihe ịbịakwa inye ya mkpọ, ọgbọ elu gị ụtaba, maka na ọ na mkpọ ka na-agbanye ụtaba. Mana ịgbesị asị mizie mụ mmezi, ịsazigharị ya aka, o tinyele gị mmezi, ịnọdụ adị kpọọ ịkpọcha, ịnamazi ya. Ofu obe aka ndị buru ibu, ofu ndị dị ntọ ntọ, ofu ndị na-acha ọcha, fụ ndị ruru inyi, fụ obe aka dị ọcha, fụ onye nwere ụdị obe aka ọfụbeghọ, ofu ụdị akara aka dị iche iche kwa mgbe ị na-asa asa aka.